Ndewonu ndị m hụrụ n'anya, kedu ka anyị mere? Eji m n'aka na onye ọbụla nọ n'udo nakwa n'arụ ike. Ndị nne na nna anyị kwanụ, ndị ezinụlọ anyị, eji m n'aka na anyị dị mma. Daalụ. Ọ ka bụ enyi gị Ebube n'Igbo dị ụtọ. Taa ana m ewetara anyị akụkọ enwe na agụ mmiri dị nzuzo. Enwe na agụ mmiri dị nzuzo. Ọtụtụ mgbe gara aga, otu enwe bi n'otu osisi dị n'akụkụ mmiri. Osisi ahụ na-amị mkpụrụ mgbe ọbụla. Mkpụrụ anaghị akọ n'elu osisi ahụ. Enwe ahụ na-eri nri otu ọbụla masịrị ya mgbe ọbụla n'ihi na mkpụrụ osisi adịghị akọ ụkọ n'elu osisi ahụ. Ma agụ mmiri bi n'ime mmiri ahụ dị n'akụkụ osisi ahụ. Ihe ụkọ dịkwa n'ụlọ ya. Ọ hụghị nri ọbụla ya na nwunye ya ga-eri. Otu ụbọchị, agụ mmiri pụtara. Mgbe ọ na-aga n'elu mmiri, ọ hụrụ enwe ahụ nọ n'elu osisi ma na-eri mkpụrụ osisi. Ọ bịara nso n'akụkụ ebe osisi ahụ dịsị. Enwe, biko, nyere m aka. Agụụ na-agụkwa nwunye m n'ụlọ. Na mbụ, enwe ahụ achọghị ịtụpụrụ ya ọnụ. Ma n'ihi na agụ mmiri gara n'iru ịrịọ ya, enwe nwere obi umeala n'ebe ọ nọ. O nyekwara ya ụfọdụ n'ime mkpụrụ osisi ahụ ka o rie. Nke a mere ka agụ mmiri nwee obi ụtọ. O sitekwara n'ọtụtụ mkpụrụ osisi ahụ wee na-alụ nwunye ya. Nke a mere ka ha malite ịbụ enyi. Enwe na agụ mmiri malitere ịbụ enyi. Ka ụbọchị na-aga, ha na-akparịta ụka. Agụ mmiri na-apụta n'elu ala ịnọnyere enwe. Enwe na-ekekwa mkpụrụ osisi o nwetara, ya na agụ mmiri erie ma nwee aṅụrị. Ka ụbọchị ndị a na-aga, obi onye agụ mmiri malitere inwe ihe ọjọọ n'ebe enwe nọ. Otu ụbọchị ọ sịrị agụ mmiri, mkpụrụ osisi a enwe na-enye gị mara mma nke ukwuu. Ọ na-atọkwa ụtọ. N'ihi ya, achọrọ m iri obi enwe ahụ. N'ihi na enwe na-eri mkpụrụ osisi ahụ ọtụtụ mgbe. Nke a ga-eme ka obi ya tọọ ụtọ n'ụzọ pụrụ iche. Achọrọ m iri mkpụrụ obi ya. Achọghịzi m mkpụrụ osisi ahụ. Ma agụ mmiri gara n'iru ịkọwara ya na ọ bụ enwe na-enye ha nri ha na-eri site n'inye ha mkpụrụ osisi. Ma nke a nwunye ya achọghị ịnụ ya. Ọ gara n'iru ịrịọ na ọ chọrọ iri mkpụrụ obi enwe ahụ. N'ikpeazụ, agụ mmiri kwetara n'ihe nwunye ya kwuru. Ọ gara na nke enwe n'otu ụbọchị sị ya, enwe, achọrọ m ka ị bịa leta m n'ezinụlọ m otu ụbọchị. Ka anyị nọ n'ezinụlọ m, ka ọ hapụ ịbụ naanị na be gị ka m na-abịa. Nke a mere ka enwe nwee aṅụrị n'ihi na o teela ọ nọ na-achọ ịga zute agụ mmiri na be ya n'ime mmiri. Mgbe ụbọchị ha kpebiri ịga ruo, agụ mmiri kụrụ enwe n'azụ ma na-aga n'elu mmiri ịga na be ya. Mgbe ha rutere n'ụzọ, obi agụ mmiri jọrọ njọ nke ukwuu n'ihi na ọ matara ihe bụ isi sekpụ ntị o ji duru enwe n'ala n'ụlọ ya. Ọ gara sị ya, enyi m enwe, biko ewela iwe. Ụlọ a mkpọ gị n'ala abụghị mmasị m, kama ọ bụ n'ihi na nwunye m chọrọ iri mkpụrụ obi gị. Biko, iwe gị adịla ọkụ. Nke a mere ka enwe tụgharịba uche ihe ọ ga-eme ngwa ngwa n'ihi na oge adịghị. Otu ihe batara ya n'uche, o wee sị, aga m eme ya. Ọ sịrị agụ mmiri, ị kara ịgwa m n'oge ka m weta obi m ebe m dobere ya n'elu. N'ihi na anyị bụ anụmanụ na-ebi n'osisi, anyị anaghị eji mkpụrụ obi anyị aga ebe ọbụla anyị na-aga. Anyị na-adịdobe ya n'elu osisi iji chekwaba ya ka ihe ọbụla ghara ime ya. Ị gwaghị m n'oge. Nke a kpatara anyị ga-alaghachi azụ ka m weta mkpụrụ obi m, ka nwunye gị wee nwee ike iri ya. Ọ bụrụ na anyị ejighị ya wee laa, nwunye gị ga-ewe iwe nke ukwuu. Ka anyị laghachi. Agụ mmiri ṅụrịrị ọṅụ, ma ọ mataghị na ọ bụ aghụghọ ka enwe ghọrọ ya. Ọ laghachiri azụ. Ma mgbe ha rutere n'akụkụ ala, enwe mapụrụ n'azụ ya, magoro n'elu osisi wee sị ya,
agụ mmiri dị nzuzu nke ukwuu. Ọ bụ na ị mataghị na onye ọbụla dị ndụ mkpụrụ obi ya na-adị n'arụ ya? Onye dị ndụ anaghị ewepụ mkpụrụ obi ya n'arụ ya. Iwepụ mkpụrụ obi gị enwụọ. Onye dị ndụ anaghị ewepụ mkpụrụ obi ya. Ka mere ka agụ mmiri wee wee iwe. O wutere ya nke ukwuu. Malite n'ụbọchị ahụ, enwe anaghịzi enye ya mkpụrụ osisi. Ọ naghịzi ahụ ihe oriri. Ọ bụ otu a ka agụụ siri wee gbuo agụ mmiri n'ime mmiri n'ihi na ọ dịghị onye na-enyere ya aka. Daalụ maka isonyere m. Ndewo.